Anyị kwụrụ nabata aka arụ aka iri na Anyị hụrụ gị. Ebusiba, anyị na-anabata mmadụ dịka odogwu, anyị na-anabata ụlọ ime na-azụ ụlọ ime na ya bụ ọmarịcha mmemme. Ee, a na-anabata mmadụ dịka Ebuka Agụrụ na ya bụ ọmarịcha mmemme n'ife a na-eme. Ee, ọ bụ egwu ka a na-eme. Ee, ọ bụ esi ndị egwu siri na-aga. Ee, ee, ọ bụ egwu ka a na-eme. Ọ bụ egwu ka a na-eme. Ee. Entertainment World, the Ife kwuru ka a na-eme. Ọ ka bụ na nke Ezeani obere nnukwu Nnewi na ya bụ ọmarịcha mmemme ichi ọzọ ka anyị ka nọ. Ochie 2023. Prince Ojukwu Obi Okishi. The taste of the food is on the eating. Elisi adịcha aka. Ihe dị mma. Na mmụọ. Okay. Asị na ugo gara aga na-ezu ezu a na-akwụ ụkwụ. Ee, onye nwe ugoro ebe a maka ndị amarọ a na-afụ ya kwada. Ee, ugo ugo gara aga na-eju eju. Ee, maka ndị amarọ ọ The ugo. oracle of the gods. The eyes of the gods. Soko, soko, soko. Eze dị igwe nke eji n'obodo ise. Soko ebe mmasị. Ọgbọ́n ya ezigbo mmadụ gaba ihu. Soko, soko, soko. Ebe ozu na Ọ ya adị meta ada na nke obere Chukwu Nnewi. Anyị jee n'otu ọgaranya. Ayachike, ayachike, ayachike. Anyị kere ndị ikoro ga-ebe n'aja. Anyị kere ụlọ. Ayachike, anyị na-anabata nwa ahụ nwoke a. Eziokwu eziokwu.